Happy Father's Day. Thank you. Happy Father's Day. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Now take a moment and lift up your intentions to God in the privacy of your hearts. Nna nke eluigwe, ihe nke Jesu achụsala ịgba asị na njọ. Anyị bụ ndị akpọrọ oku ịbatala ihe nke ahụ na-arịọ ka ị na-eduzi anyị n'ụzọ nke gị. Biko mee ka ndụ anyị na-eso ụzọ eziokwu gị, ka obi anyị nọgidekwa n'ịhụnanya gị. Site na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịgo n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site na ụwa tụba niile. Ihe ọgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Onye a bụ onye nsọ nke Chineke, ya zuru ike ebe ahụ, ka bụ isiokwu. Otu ụbọchị, Elisha bịara na Shilo, ebe otu nwaanyị nwere akụ ihe nnebi. Nwaanyị ahụ rịọrọ ya ka ọ bịa rie nri n'ụlọ ya. Mgbe ọbụla Elisha na-agafe, ọ na-akwụsị na be nwaanyị ahụ rie nri. N'ihi ya, nwaanyị ahụ ji gwa di ya sị, o doro m anya na nwoke a bụ onye nsọ nke Chineke, ebe ọ bụ na ọ na-abịakwute anyị ugboro ugboro ka anyị meziere ya otu ọnụ ụlọ n'ime ụlọ elu anyị,
bịakwa tinye ya otu akwa ndina, oche ukwu na oche nta na mkpanaka, ka o wee bụrụ na mgbe ọbụla ọ bịakwutere anyị, ọ ga-anọ ya ebe ahụ. Otu ụbọchị ọzọ, Elisha bịakwara Shino, gaa n'ọnụ ụlọ ahụ izu ike. Emechaa, Elisha jụrụ sị, enwere ihe a ga-emere nwaanyị a? Gehazi zara sị, ee, o nweghị nwa nwoke, di ya aghọọla agadi. Elisha sị, kpọọ ya. Mgbe ọ kpọrọ ya, ọ bịara guzo n'ọnụ ụzọ. Elisha wee kwe ya nkwa sị, n'oge ugbu a n'afọ ọzọ, ị ga-eku nwa nwoke gị n'aka. Okwu nke Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwukwa amara nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Site na ndụdụ gaa ndụ ruo na ndụdụ gaa ndụ, ọnụ m ga-ekwupụta n'ikwesịrị ntụkwasị obi, n'ihi na i kwuru sị, ehiwere obiọma m ruo n'ebighị ebi. I mere ka anyị debe nkwa ikwere, guzosike n'igwe. Azịza, Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. ngọzi dịrị ndị mama aka mbụ, aṅụrị ahụ Onyenwe anyị. Ha na-ege ihe na nke ihu gị, ha na-aṅụrị ọṅụ n'aha gị, bido na chi ọbụbọ ruo na chi ojiji. Ọ bụkwa igbe nkwụmọtọ gị na-ewelite ha elu. Azịza, Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. maka na ibe ebube nke mgbasi ike ha nwere, ọ bụ site na amara gị ka anyị ji eweli mpi elu. N'ihi na ọ bụ Onyenwe anyị nwe ichedo anyị, nchedo anyị nọ n'aka eze anyị, na onye dị nsọ nke Izrel, na onye dị nsọ nke Izrel. Azịza, Aga m ekwukwa ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi.
Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Isiokwu: mgbe e mere anyị mmiri Chukwu, eligodoro anyị na Kristi ka anyị were dịba ndụ ọhụrụ. A kụziri unu na mgbe e mere anyị mmiri Chukwu n'ime Kristi Jesu, e mere anyị mmiri Chukwu n'ime ọnwụ ya. Ihe ọ pụtara bụ na mgbe e mere anyị mmiri Chukwu, anyị soro ya banye n'ime ili. E jikọrọ anyị na ya n'ọnwụ ya, ka o were bụrụ na otu esi were ebube Nna si na ndị nwụrụ anwụ bilite Kristi, otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ma okwukwe anyị kwuru na ebe anyị soro Kristi nwụọ, anyị ga-esokwa ya adị ndụ ọzọ. Dịka anyị si mara, ebe ọ bụ na Kristi ebilitela n'ọnwụ, o nweghị ike nwụkwa ọzọ. Ọnwụ enweghịkwa ike ọbụla ebe ọ nọ. Mgbe ọ nwụrụ, o jiri otu ịnwụ ọnwụ maka njọ nwụchie ụzọ ọnwụ, nke pụtara na ndụ ọ dị ugbu a bụ ndụ adịghị Chineke. N'otu aka ahụkwa, unu ga-ewere ọnwụ unu ka ndị nwụrụ anwụ maka njọ bịakwa dịrị Chineke ndụ n'ime Kristi Jesu. Okwu nke usekwu. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị asọ nke Matiu dere. Gwara ụmụazụ ya, onye ọbụla hụrụ nna ya ma ọ bụ nne ya n'anya karịa m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla na-eburughị obe ya
na-esote na nzọụkwụ m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla chọtara ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye ọbụla nabatara unu nabatara m. Onye ọbụla nabatara m nabatara onye ahụ zitere m. Onye ọbụla nabatara onye amụma n'ihi na ọ bụ onye amụma ga-enweta ụgwọ onye amụma. Onye ọbụla nabatara onye ezi omume n'ihi na ọ bụ onye ezi omume ga-enweta ụgwọ onye ezi omume. Ọ bụrụgodị otu iko mmiri oyi ka mmadụ kụnyere otu n'ime ụmụntakịrị ndị a maka na ọ bụ nwaazụ m, n'ezie asị m unu, o nweghị ihe ga-eme ka mmadụ ahụ ghara ịnata ụgwọ ya. Oziọma nke ose bụ n'ụwa. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. I can see in you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. I can see in you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Praise the Lord. Otito dịrị Jesu Kristi. Ịma, anyị gbakọọ otu a ụbọchị ụka ịbịa Mass. Mass anyị na-ekwu there are two principal parts. Achọrọ m kọwa ihe anyị na-eme kwa ụbọchị ka o doo anya. The two parts, the first one will be the liturgy of the word. Ige ntị n'okwu a na-agụrụ anyị from the Bible. Agụcha ya mee gịnị? Akọwa ya. Anyị were nweta agbamume iji na-ebi ndụ dịka onye otu Kristi. Ya, ọ dị oke mkpa onye ọbụla na-abụ ihe ọgụgụ ga akwado gụọ ya ọfụma ka ndị ụka nwetatu the message. That's why we prepare. That's why we assign. Ka onye ọbụla na-abụ nke onye ụkọchukwu or the deacon na-akọwa na-enye the message ga-ewere something from that scripture oche ga-emetụta the congregation. As there are preachers, there are various ways of delivering the message. We are being reminded that we have communion. Not only are we giving God thanks, as our life, as our spiritual food, but also, we are brothers and sisters.
na-agba onwe anyị ume, na-arụsi ọrụ ndị ọzọ ga-enyere anyị aka ka anyị bie ndụ ahụ. That's why we are Christians, that's why we are here. Onwe ife ọzọ. Ihe ndị ọzọ ozi amasị nọ na ije na-aga. Na anyị nwere mgbefu aka bụ onye mmasị anyị obi ike. Na egwuregwu mkpụrụ Jerusalem gịnị eji mmasị anyị obi ike. So don't forget the essentials of why we are here. And ndị na-alụrụ ụka ọrụ ga-aghọtakwa what is their duty, their assignment. But like today, I am going and touching on the passage from the book of Kings about prophet Elisha and each other at the village of Shunem. For that woman, a wealthy woman, and her husband. And she went, Nabata Elisha. They saw him as a man of God in a fiery tournament. When they change. Because she didn't burn. Or what happened, she didn't burn. No, in the Amuchi, and when a church, can a woman or father, can a woman or sister, where there are sojourners, traveling preachers, they go to Nakawa. So we go after that, even the change. Ogahadi goes in dignity at that time. So we have to live as it is now. So I have hospitality, kindness. How can I live a hospitable life today? Kedu ka mụ na gị ga-esi bie ndụ igosi ịmụdị mmụọ ahụ the madam of children were. Now, ụdị mmụọ ahụ nọ na the early church when they were doing things in common, call unu each animal owner, one heart and one soul. That's the question for us. I know that's why I began by saying you're welcome. In the assembly of God's people, everybody is welcome. Nobody is an outcast. Everybody is welcome in the house of God. I don't know. In the church world, they are saying, don't come in. If you're intuition, I'm aware. You have to be modestly dressed. But you have no right to stop anybody from coming into the church to pray. You have no right. Everybody is welcome in the house of God to pray. Your children were Williams or join it with the sacrifice of your Son, our Lord Jesus Christ. Yeah, try to open Agame and go start So, but I will try to cut it a little bit short. I know hospitality. These are Afghan ministry of charity, ministry of community council, community. These are English chaplain. All they are using all that. People that we address while we are here. We reach out to those who are sick. We reach out to those who are homebound, who are elderly, and see what can we do for them. How can we make them feel they are still part of this armed? AI must be disarmed. AI, we have to control how we use artificial intelligence. Just for example.
we need to balance out. Use your wisdom, use your intelligence to know the best thing to do. So love them as you love yourselves. Don't oppress them. Don't tell them I'm the master. You know, you say, master or Master. Oh, they are all different master. I just think on your oh, master and don't oppress your wives. Don't be harsh to your children. As our wives and our mothers are playing their own part, both in the family and in the church of God. So, Okumadoro, plenty. Man, I'm trying to hit the hammer at the head. So, each idea is simple but complex. Simple that anime efficiency is a straightforward journey. When I would say, how I hear also they are complex. So my prayer is that this family of God here, as a time, will grow. New bouquet, and the wine, and the women, and the corridor, in love and charity. Two months of down your eye, now, I'm here, I'll give you an even at home. And now, one dinner. Oruka, women, to see, always a Chukuma, and I'm encouraging you to be kind to your pastors and those who work for you. Be kind to them. Because that is also expected. A laborer deserves his wages, in a sense. Christ our Lord. Amen. If one up too much. Yes,
ịhụnanya, mmekọrịta na nnabata ọkasị n'ezinụlọ. Ya bụ ka anyị na-amara Chineke na ekpere nke ndị kwere na ka onye anyị ikike n'ụdị dị mma anyị ga-esi bipụta ndụ dị otu a na-echetara anyị bụ ihe ọ chọrọ anyị n'aka dịka dị nke. ọkachasị ndị nna ndị Igbo ka Chineke nye ha ahụike, nyekwa ha ọganihu, ka ha were nwee ike ihe njikọta ezinụlọ Chineke tinyere n'aka. Chineke bịakwa were udo na ịfụnanya tinye n'etiti nne na nna na ezinụlọ ọbụla, ka e wee kwụsị mgbasa juru n'ebe niile. Anyị ayọ biko dị nwe anyị. N'ụwa niile nke onyeisi Igbo na ndị bishọps na ndị fada, ọkachasị ndị fada nke anyị na ha nọ n'ụlọ ebe a. Anyị na-ayọ bụ Chineke pụrụ m ihe niile ka inye nzukọ nsọ amara gị na udo gị nke ha ga-eji wee nwee ike ịdị na-achịkọta nzukọ nsọ nke anyị tinyere ha n'aka. Nna pụrụ m ihe niile, ka nkụzi nke ha na-enye anyị na-amịta mkpụrụ n'ime anyị n'oge ikpeazụ, ka anyị wee nwee ike iketa oke na alaeze gị bụ eluigwe. Anyị arịọ gị ime na anyị. Ka anyị kpee ekpere maka obodo anyị bụ Naịjirịa. Osebụwa Chukwu ji ihe onyinye dị iche iche megozi obodo anyị, nke ọ ga-abụ na asị na edoziri ọfụma, ihu ga na-azọ onye ọbụla ọchị n'azụ obodo anyị bụ Naịjirịa. Mana maka na ndị ọchịchị ndị amaghị hazi ọnụ, onye ọbụla chọrọ ịgapụ ya n'obodo, ndị na-anọrọ n'egwu, agụụ na ihe isi ike. Chukwu ihe anyị na-ayọ biko, anyị amaghị ka esi chọọ ime ya, mana ihe anyị ezigbo ndị ndu ndị ga-ewetara anyị udo, ịdị mma, aga n'ihu n'obodo a. Ka anyị tinyezie ebumnuche ndị ọzọ maka ndị nna anyị na kọmuniti anyị ebe a. Ka jikọta ebe anyị na-etinye n'aka nne anyị dị nso site n'ikpe ekele mmadụ ya. Chineke nabata arịrịọ niile ndị a site na Kristi Onyenwe anyị.
ijiri nye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche anyị na-ebunye gị. Dịka mee ka anyị were ike ịgụnyere aja misa amụma gosi anyị ụzọ anyị ga-eji nyere onwe anyị aka na-agba mbọ ịbụ ezigbo ndị na-eso gị site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Onye sitere n'obe na mbilite n'ọnwụ zọpụta anyị na njọ na ọnwụ ebere, sikwe na ya kpọbata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahụtara ọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke wetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị kpọpụta ihe Kristi were ebube gị na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke igwe na-eche ebube gị oge niile n'okwe na-asị anyị na-arịọ ka ije onyinye ndị a nsọ sitere ụbọchị mmụọ gị ha wee ghọrọ anyị ahụ n'ọbara Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu ediri anyị n'ọnwụ goji aka ya wee nara were ọchịcha nye gị ekele na otuto ya wa ya nye ya ụmụazụ ya sị, nara nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ nke a ga-eburu nye maka unu. Draw me nearer, nearer to thee, Lord. Draw me nearer, nearer to thee. Jesus, my soul, every day. Father, draw me nearer.
otu ahụ kwa ka o siri mee mgbe ha richala nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ na-eme nke a na ncheta nke a. Ọbara, ọbara, ọbara Kristi, ọbara Kristi. Amen. Amen. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị dị ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkụrụ n'ihu gị n'efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Late na ndị ofufe ọbụla niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebere. Ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ndị niile kere ike na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya n'aka ya, na-enyegoro otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa
anyị Jesu Kristi orire ahụ dị ọbara gị ụtara ibe na ata maka obiọma gị ego ọbụrụ anyị Chineke ahụ na mkpụrụ ihe na zụ azụ. Amen. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-egbochapụ uju ọkụ ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ oriri nke nwa atụrụ Chineke. Ayo tupu anatoliri dị asọ, ayo maka inye aka. Ome nke ime ebere. Chukwu kasị afọ ọma. About this one, or award of appreciation presented to our brother Onyeka Agụ Ọnọkweba, musical team.
Igbo Catholic Community of USA Musical Festival 2020. In the youth and winning for a special award, recognition award presented to Chicago Youth Choir for participating in the 2026 Igbo Catholic Community USA musical competition celebrating unity through music and culture. Kedo President Onokweba. Ngwanu Chidiogo Onokweba. Chidiogo ga receive you on behalf of the rest. Kena Chibo Ngwanu Biano. Nakuna Kamiko. Announcement ndị ka fọdụrụ afọdụ ka m chọrọ imetọ ugbu a. Ọ gwara anyị maka Requiem Mass anyị. Oh Lord, I pray unto the blessed, my sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto the blessed, my sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto the blessed, my sweet Father. Amen, amen. Oh Lord, sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto the blessed, sweet Father. Amen, amen. And in the morning I pray thee, oh Lord, blessed sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto the blessed sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto the blessed sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto the blessed sweet Father. Amen, amen. Ndị mara niile ga-ejikọ aka gọzie ndị nna n'ebe a ma ndị na-anọrọ ebe a. Ya ka anyị ndị nna Ndị nna m wee ndị bụ nna nwere ọba. Ndị nna m wee nna nwere odogwu zuru oke ka nna m bụ ndị bụ nna. Odogwu zuru oke ka nna m bụ ndị bụ nna. Papa were ego n'ụgwọ akwụkwọ ebubo ndị bụ nna. Odogwu zuru oke ka nna m bụ ndị bụ nna.
ndị na-echeta mmemme pụrụ iche n'ime ndụ ha, ọ bụrụ ha n'ụzọ pụrụ iche ka ị gọzie ebe ahụ ka ife na-echeta n'ụbọchị nke taata ike na-agọzikwa oge niile. Anyị na-ayọzi imere ka ike mmadụ n'obi karịa ka esi wee yọọ anyị site na Kristi onye nwe anyị. Chineke gọzie ma debe ụmụ nna na nwa na mmụọ. Nna Papa, ezinụlọ Igbo Catholic Community, ezinụlọ Igbo Catholic Community, ezinụlọ Igbo Catholic Community. Afọ bụ onye ka agụ, the youngest father among ndị nna. Asị na nkele talk n'ihe gbasara St. Joseph, who is our patron today. So because I'm looking at the significance of St. Joseph, the role that he played, that we are trying to emulate as in Denna. Or in one name, di na nna. There's no there saw Mary and Joseph. In keys is the other years he see 6 omen. But in keys is I get a time boy was Nchekaba na iweta ihe n'ụlọ. Protection and provision. He provided and he protected the family, the holy family of Jesus and Mary. Nke Igbo bụ na o rubere isi n'okwu Chukwu. Anyị ga-amara na ọ na-ege Chukwu ntị even when Jesus Christ was not his biological son. So you can imagine as a father, I was saying, now you need to give me on God for how. I don't know how you would take it as a father, but he listened. He was humble. He did not object. Although not in a family or the world of today, they would drag him first to maternity court or to DNA center, or what? He did not have any issue with that. He listened to God. The patron of fathers and patron of workers. Pope Francis in his apostolic letter, Apostolate Patris Corde, with the father's heart, in English, describes Joseph as a father who showed courage, tenderness, responsibility, and trust in God. Therefore, today, our patron, St. Joseph, is telling us that we have to be perfect that he was, but we have to at least try. Provide for your family, love your family, and most important one is that you have to drive your family to the promised land. Because Joseph led the Holy Family even from Egypt to the promised land. So he was able to do that. We have to be able to try, and with our strength and our commitment, God will help us in Jesus' name. ma kụzibelu n'ihu n'ụmụ maka St. Joseph. Ihe anyị na-achọ ikwu taata bụ ka anyị letere unu na onye ọbụla nọ n'ebe a nwabụ nwoke kwesịrị ijoin ndị CMO. Ndị nna, any man nọ in this church, join the Catholic Men Organization. Oda anyị dị na Catholic Men anyị bụ na anyị dị about 45 going to 50, but we can be up to 70. So onye ọbụla na-edebere afịa biko ndị nne gwanụ di unu ma ụmụ nwanne unu ha join anyị biko ka anyị na-arịọ. Ajoin CMO, ọ nwunye m kpọtara na CMO. Ajoin Igbo Catholic, ọ nwunye m kpọrọ ya Igbo Catholic. Kịsa na enwe hefe ọtọsị m ji aka anyị gaba. So biko kpolo na anyị ka anyị bịa na Igbo Catholic, kpolo na anyị ka anyị register with the CMO. There are so many things you will gain by joining the CMO. The first one, ka m hapụ n'ebe ahụ ọ na-aga ka m gaa straight to the point.
oge niile a na-agba anyị ndị nna anyị agba mbọ anyị ga-edodo ndị famili anyị anya. Ndị nna ka m kwuo n'eziokwu, ọ bụrụzi maka famili anyị ma ndị anyị na anyị ga-afụ n'anya. Ndị nna na-edo n'onwe unu anya, azọ ya bụ ife anyị na-eme na anyị nọ na CMO. Anyị na-anọ kpaa nkata gbasara onwe anyị. Amara m ugboro ole ndị nne kpatagoro nwoke aka sị ya, nna ijekwa ya annual check, ijekwa check your blood pressure. Amara m mgbe ha bidoro si o biko ndị nwoke a na-eyi ka m kwụsị inye rice ka nye bi ezigbo nri. So ihe a bụrụ ọzọ oge niile na-asị ndị nna ihe anyị ga-emedo ndị nne, ihe a ga-eme family. What is the family and what our wives or what our women doing for us? So if you don't take care of you, and that is how drastic I want us as men look at ourselves. And when we keep on the three things in the nana like three things in the natural nandoha. And when we keep on respect, peace, make it simple. So people here respect, appreciation, and love, whatever you call love. But the two things in respect and appreciation. I'm going that you can get, and it's a small amount to join as a CMO. Only $120 will register you. Then your annual dues of $70 on when headed there. But can you find again? We have a CMO cooperative that have been running. How many years now? 8 years. 8. Can you find a cooperative? For 8 years, the work already contribute ego. I contribute ego, and you contribute to we discuss about men's health, your well-being. We discuss about you taking care of yourself. And so I'm challenging the men, take care of yourself. Sleep well, eat well, exercise, and go for your annual check. I will take the food. I'm going to make it. Kind show appreciation for everything. I'm sorry, Pastor, I think I got for number 2, yeah? Item 7. Item 7. Yes, sir.
anyị na-eli ndị a ka anyị nwee ike ịlụ ọrụ ezinụlọ ka ọrịa na blood pressure na ka ịgozie mmadụ niile gbakọrọ ebe a tata through Christ our Lord. May God bless you, the Father and the Son and the Holy Spirit. Amen. A special line for that is a special line, a special queue for now everybody can you way back here, go straight to that place and get your own food right now. That's a special line for you. Go now. I wouldn't get a grip to do now. We get a handball.